ọtụtụ ndị ọnụ lụrụ n'okwu nakwazi n'ike na-azụ ahịa na ya bụ ahịa bụ nke a na-ele ngwongwo eji wee na-alụ ụlọ n'oyi bụ n'ike katọrọ ya bụ asịrị a na-ebugharị okirikiri site n'aka ọtụtụ ndị mmadụ na ụlọ ebe ha nọ wee na-ele ahịa bụ nke emechiri na-ewepụtaghị ebe ọzọ bụ nke ha ga-anọ wee na-elekwasị ya bụ ahịa na mpaghara ebe ha nọ ọhụrụ wee na-azụ ahịa ka ọ dị ugbu a. Ifunanya Nwankwo onye nta akụkọ anyị ga-ewetara gị akụkọ a nso. N'okwu ọ gwara ndị nta akụkọ, onye isi oche Allied Building Material Market Maazị Ejike Ignatius mere ka amata na ndị ahịa bụ ndị nwere nkwekọrịta ịgaghị n'ahịa ọfụ n'ihi na nke ochie bụ nke na-adịghịzi abata azụmahịa ha ma bụrụ nke enyedebere njedebe ya n'abalị 31 nke ọnwa Jenụwarị afọ 2025. Rụtụ aka na ahịa ekepụtara bụ nke a na-enye ihe na plọt kama na ọ bụ n'ọnụ ahịa nke nwa bekee kpọrọ shops, ma mee ka amata na ekepụtara ọnụ ahịa maka ndị otu ha niile bụ ndị tụrụ ụtụ ha dịka nkwekọrịta ha si wee dị. Onye bụbu onye isi oche Iron Dealers Union Chief Nnemeka Ọnụzulike mere ka amata na ọ bụ mkpụrụ mmadụ one ma one ndị otu Iron Dealers Union bụ ndị nọ na Harbour Industrial Layout Atani Road bụ ndị na-enupụ isi nye nkwekọrịta otu anụnwa ma mee ka amata na arụpụtara ha ọnụ ụzọ ahịa karịrị 100 ma bụrụ nke ekepụtara ha maka azụmahịa. Onye bụzi onye isi oche Iron Dealers Union Nteje Chief Evaristus Ejezie, Chairman Board of Trustees Maazị Simon Nsọfọ nakwazi onye ji okwu ya agba izu na ya bụ ahịa Chief Mark Ezepue rụtụrụ aka na emetisiri ọnụ ụlọ ahịa ha site na ntụziaka gọọmenti kpọkụzienu ndị otu a niile ka ha bụrụ ndị ga-agbadata n'ahịa ọhụrụ ahụ bịa wekọrọ ọnụ ụlọ ahịa ha. Gọọmenti mara ọkwa kwuo anyị bajebezie soro udo bụ onye na-achụ ha bụrụkwa anyị nke bụ nọọsụ ọ bụgodị 100 shop na anyị ga-enyefe tiri arụchara ha shop ndị enwebeghị shop o providere ya. Ịgazi njem legharịa anya na gburugburu ahịa ahụ niile bụ nke ahụtara azụmahịa ka ọ na-aga n'iru nakwazi ịhụ aja nke akwaturu site n'aka ụfọdụ otu na-agbagha mgba bụ nke afụtara na ya bụ ebe. Site na Nteje, Ifunanya Nwankwo n'akụkọ ụwa AB.